Ọhaneze Ndi Igbo ekene m unu biko unu na-afụkwa video nwa dị n'akụkụ ebe a. Yes, video anụ nwa m na-afịa na ya like ihe nke anụ nwa na-afụ. Biko debate anụ nwa achọrọ m ka close ya today. Final. Biko kabaru share this video. Share ya equal the debate. Maka na obi anụ ebe anụ nwa m from na I like mmọnwụ na-akpọ Ijele. Ine dị mmọnwụ anya nwere ebube ọ na-ebuwe n'ahụ. Nwere ụdị ebube ọ na-ebu na-arụ na-adị akwa ị na-enene n'afọ na mmọnwụ na-ebubi ya. Then ibeze nkwana nke Ajofia na onwe nke Ajofia bụ mmọnwụ na-agba once in a blue moon. Ifo na Ajofia wee pụta kamgbe nju wee bụwa na Igbo afụbe ma Ajofia bụ na nwego ụfọchalụ ka a na-afọchalụ ya bụ ha ipelu mpe nọ na ipecha mpe anaghị ekwe ka anyị pụta mana mgbe anyị pụta na window like this ị na-enyo anya ya bụ mmọnwụ ya bụ pụta like this sị gị na ebe ọ bụla ọ zọrọ ụkwụ gafee na nwaanyị adazụ ya ụkwụ. Amarọ m na ọ bụ eziokwu. I've never witnessed it because na ihe niile na-eso ya n'azụ bụ nwoke mana ya bụ mmọnwụ ya bụ pụta like this ịma mfụ nwaanyị around it, ịma mmekọta fụ nwaanyị around it. So Ajofia na Ijele nyanwa ka bụ tụtụ mmọnwụ ụmụ nwaanyị na-asọ nsọ na Igbo anyị kịta. Maka nyanwa ụmụ nwaanyị kịta amaghị m ihe emere ha. Enwere nke m fụrụ mgbọsị eze nwaanyị na-aba n'ime mmọnwụ mana ebube mmụọ nsọ baa n'ime Ijele mgbọsị etibe mkpu maka ya. Mana eze nwaanyị pụtaba n'ime mmọnwụ nwaanyị iti mmọnwụ o nwere onye kwuru okwu maka ya. So ihe njikwa na-ekwuli ha bụ na biko debate anyị ebi today once and for all between Ajofia na Ijele. Kedu nke bụ the greatest masquerade enwe na ana Igbo anyị? Maka gịnị me video anụ maketa inene this video inene mmọnwụ na ebubi ya, inene mmọnwụ na ogbu ya. Maka gịnị Ijele nwere ebubi ọ na-ebu na ọ na-apụta kasa ji sị gị na Ijele na mmọnwụ ụzọ anaghị agbakọ n'ọgbọ. Ijele nwere ebube ọ na-ebugodu na-enene ya anya ị na-afụ ụmụ mmiri anụ nwa na-adịcha ya n'ahụ ma akwa ejicha wee mee ya decoration ma ụmụ bebi anụ nwa na-adịcha n'enu ya ịfụ na mmọnwụ zugodu ka eme ọgbazi egwu agba egwu a mee ọ na-atụgharị atọ ụgwọ na-enwe ike were ego iji agba moto anabeghị ịbọchazi ya egwu na akọrọzi akụkọ na-ana magụ mgbe ahụ na-adịzi ya na igwe na-ana ịbọchago ego iji agba moto na akọrọzi akụkọ na-ana ịfụzi ya mgbe ahụ ị na-akụgoro ihe gị na ihe jere. Ajofia on his own part bụ gịnị ọ pụta ma ha na-ewe na-ama ewe na-ekwu a na-agụli egwu ahụ ịma na gịnị mee ihe karịrị nte abata nọ n'ọnụ nte mgbe ahụ efụchazi ụmụ mpịampịa mmọnwụ ndị ọzọ onye ọbụla enyezie efe ịfụzi crowd na-eso ofu mmọnwụ n'azụ. Crowd ị na-anụ crowd bụkwa gịnị a na-emechu ya by kilomita ị na-anụzi crowd ifo crowd na-eso mmọnwụ n'azụ. Mana gịnị mee achọrọ m ka ịnene these two video were anya gị compare ihe ọ bụla ịchọ ikwu itinye na comment inye m your reason iji eme ya iji wee kwuo na mmọnwụ aba nke karịrị. Maka my own part asị m choose m na-choose Ijele because Ijele na-eme entertainment. Maka Ajofia ịzọ ịzọta bụrụ onwe ka o si dị ibulu odeshi na wabeghị ịpụ yaba mana Ijele ịnọrọ fan na-enene ya like this ịmago mmọnwụ na ebubi ya amakwa m ihe ọzọ n'uche biko ka gba na-arụ ede this video ka ọ dị.